It can only get better. As no can no tata 21st of June 2024. Nabani onya ka some of our family send them some of 200,000. Senior one new moji one money am a video. A water go. Man I'm many 100,000. 100,000 naira go to rice. Nye why say na kwali ka moto ndi linka. Nana why nkozo de gelegele dioji. Okay, my day I say first video. On why nke se plantain si metizi no mo mefe. So me nye fana abo. Me go to rice nye fana abo ke then njezi anya wanya 100 pa. E water go. Kanje na nke mada jegolu rice. It can only get better. Just full anya ke inene di film ye metata. Kai je bute rice na nke mada. Ima na anya wano no obodo. Anyị ma ndị rice fa na-ezu. So ka anyị jee na nke mmadụ. Mmadụ na-ewu. Biko butalo. Ada ko mo bone nole ya. Okay. Achọ one bag of rice. Anyị ebunye nwaanyị anyị na fast video. Na be road ebe. Nke a mfọrọ nya ebe na video. So bunye anyị rice anyị ebunye fa. Ịchọ ala rice na-ezu. So fa na ị nọ Ọnịcha. Mada. Odele bo ya nwa bụ nkansi. Mada kwọpụtalụ m egusi. Ya nwa mada. So anyị ebunye rice nke anụ. Then settle the other. Yeah, original foreign. Echi. Demand the ben ya. Abi kwa mmo. Abi ammo go le la afia. Anje m ya, ande to esi wo sa so no gide kwa. Ambo nji na tamba mmiri jiji. Ine ku ya dem ka ya art Vegas. Nem dalu. Amo. So badro. Nwanne onya video ga post ebe mbunye rice. So onwe mmadụ na abụ nye mo 100,000 ka m bịa amoda. So iwatago so saying 200,000 asị mbunye gị. So mụ asi ya gote rice ebunye nwaanyị azụ. Nna m bịa ọkwa ya nwa bụ nke si na nna akwali ka moto ndị nka. Nana nwaanyị nke ọzọ dị gelegele. Na onye nwekwara onye nwe ihe na njiwe okay. Na mommy na akwali ka moto ndị nka. So you nwe nka. Gị na nwaanyị. So so nemo. Ya treta. Oh, coisado. Hey! Jesus! Stay on my canal. Hey! Get better. Ah, famotagem. Money access video. Nye all the 20,000. First video I said 90,000. I said see and cable. Nye fe go fe kwele we na ebe akwa o. No bo na ama na farm na mo pieces. Hey! Na ku ya na ele. But no wonder ya bo. Nso ugbo. Amara mo o wonder ya bo. E bia ibe video fa say ihe nyekwa m ego. Onwe kwie mu na papa, onwe aba. Onwe kwenye si ya na eyo ya eme. O flow. So for the fact to flow, bro kwa mu na ewe to kwa Zeus family. Hey, this family girl. Hey. Tell the family book. Jesus. Family banya because Chila jana ya leru no de kande chima popo ya bilo bile mere ba de kande chime de why you go to the
So, foundation family. Ekene isoporo soporo. Ya dirunu shot. Maka oya dirunu namma. Oya dirunu namma na to oya dirunu namma na oya dirunu namma na. Ya mo le meru mado. O ba si na kendu no. Oya dirunu namma. Onwa dirunu ya la kendu namma na ha Jesus. Amen. Hey. One I will look at them man. Hey. I found it it can only get better. From what time. I got a video. For mano, for video. Hey, again. Hey,